Gọvanọ Chukwuma Soludo na-ekwu na ọchịchị ya kesara ndị mmadụ akụkụ nke akụ oyibo na nke akwụ karịrị nde 2. Nke a bụ nke ekesakwaziri ezinụlọ karịrị 200,000 n'ime Anambra Steeti. Nke a bụkwazi otu a ga-esi wee kwalite ọnọdụ akụnụba ha, ịdọkpụpụta ha site n'ọnọdụ ụbịam bịagịrịbịa ka ha banyezie na ndị nwere akụ. Chukwuemeka Mmụọdịrịm ga-akọtọpụ akụkọ a. Gọvanọ Chukwuma Soludo kwupụtara nke a oge ya na ndị nta akụkọ na-akparịta ụka n'obi gọọmenti dị n'Awka n'ihe gbasara ọchịchị ya gbagoro afọ 3, ebe ọ kọwaziri na ya bụ amụma o wepụtara ọhụụ bụ nnọọ nke ga-amalite ịmị mkpụrụ ma mee ka e nwee nyi nyafụnyafụ na Anambra Steeti, ma nyekweziri aka igbochi ide mmiri na-adị na Anambra Steeti. Gọvanọ Soludo rụtụrụ aka na ya bụ amụma bụzi nnọọ nke ga-anapụta Anambra Steeti na ntụfu ọ na-etufu ana ya nyere ide mmiri, ebe o kwupụtara na Anambra Steeti bụ nnọọ obodo nwere obere anị, ma kwue na ọchịchị ya agbasigo mbọ ike ịhụ na a kọrọ mkpụrụ osisi dị iche iche na steeti ya iji wee gbochie ya bụ ide mmiri.